Akwụkwọ mbụ nke Samuel isi nke 26. Ndị Zif abịakwute Sọl ruo Gibea sị, Devid, ọ dịghị ezo onwe ya n'ugwu nta Hakila nke dị n'ihu ala ahụ nke tọgbọrọ n'efu. Sọl wee bilie rịda ruo ọzara Zif, ya na ndị ikom 70 ndị ahụ pụtara nke Izrel ịchọ Devid n'ọzara Zif. Sọl wee maa ụlọ ikwu ya n'ugwu nta Hakila nke dị n'ihu ala ahụ nke tọgbọrọ n'efu n'akụkụ ụzọ. Ma Devid na-anọdụ n'ọzara hụ na Sọl abịawo, na-eso ya n'azụ ruo ọzara. Devid wee ziga ndị nledo mara na Sọl abịawo n'ebe o dozisiri onwe ya. Devid wee bilie bịaruo ebe Sọl mara ụlọ ikwu ya. Devid wee hụ ebe ahụ bụ ebe Sọl na-edina, ya na Abna nwanne ya bụ onyeisi ụsụ ndị agha ya. Ma Sọl na-edina n'ebe a na-edebe ụgbọala. Ndị Izrel na-anọkwa n'ụlọ ikwu gburugburu ya. Devid wee zaa sị Ahimelek bụ onye Heti, sịkwa Abishai nwa Zeruaya bụ nwanne Joab sị, onye ga-esoro m rịdakwuru Sọl ruo ọmụma ụlọ ikwu? Abishai wee sị, mụ onwe m ga-esoro gị rịda. Devid na Abishai wee bịakwute ndị Izrel n'abalị ma lee Sọl na-edina n'ụra n'ebe a na-edebe ụgbọala. A tụgidekwara ùbe ya n'ala n'akụkụ isi ya. Abna na ndị Izrel na-edinakwa ya gburugburu. Abishai wee sị Devid, Chineke emechibidowo onye iro gị nye n'aka gị taa, ma ugbu a biko ka m were ùbe tụgide ya n'ala otu ugboro, m gaghị atụkwa ya nke ugboro abụọ. Devid wee sị Abishai, ebibila ya, n'ihi na onye ka ikpe na-amaghị na-esecha aka ya megide onye Jehova tere mmanụ. Devid wee sị, Jehova na-adị ndụ, Jehova aghaghị ịtụgbu ya, ma ọ bụ ụbọchị ya ga-abịaru o wee nwụọ, ma ọ bụ na ọ ga-arịda n'agha e wee kpochapụ ya. Ya bụrụ m ihe arụ sitere na Jehova, bụ iseta aka m megide onye Jehova etere mmanụ. Ma ugbu a biko were ùbe dị n'akụkụ isi ya na ite mmiri ka anyị laa. Devid wee were ùbe na ite mmiri site n'akụkụ isi Sọl. Ha wee laa, ma ọ dịghị onye na-ahụ ha, ọ dịghịkwa onye maara, ọ dịghịkwa onye na-eteta, n'ihi na ha niile na-arahụ ụra, n'ihi na oke ụra nke Jehova dakwasịrị ha. Devid wee gabiga n'ofe ọzọ, guzo n'elu ugwu n'ebe dị anya, ebe mbara n'etiti ha hiri nne. Devid wee kpọọ ndị Izrel oku, kpọkwa Abna nwanne ya sị, Ịzai Abna wee zaa sị, onye ka ị bụ nke na-akpọ eze oku? Devid wee sị Abna, ọ bụghị nwoke ka ị bụ? Onye dịkwa ka gị n'Izrel? N'ihi gịnịkwa ka ị na-edebe ya onye nwe gị bụ eze nke ọma? N'ihi na otu onye n'ime ndị Izrel batara ibibi eze bụ onye nwe gị. Ọ dịghị mma bụ ihe a nke ị meworo. Jehova na-adị ndụ, ndị kwesịrị ọnwụ ka unu bụ, n'ihi na unu edebe ya onye nwe unu nke ọma, bụ onye Jehova etere mmanụ. Ma ugbu a lee ebe ùbe eze dị na ite mmiri nke dị n'akụkụ isi ya. Sọl wee mata olu Devid sị, ọ bụ olu gị bụ nke a nwa m Devid? Devid wee sị, ọ bụ olu m onye nwe m eze. Ọ sịkwa, n'ihi gịnịkwa ka onye nwe m na-achị ohu ya n'azụ? N'ihi na gịnị ka m mere? Ihe ọjọọ gịnị dịkwa n'aka m? Ma ugbu a biko ka onye nwe m bụ eze nụrụ okwu niile nke ohu ya. Ọ bụrụ na Jehova arafuwo gị imegide m, ya nụ isi ụtọ nke onyinye ịnata ihe ọma. Ma ọ bụrụ ụmụ mmadụ ndị a na-abụ ọnụ ka ha bụ n'ihu Jehova, n'ihi na achụpụwo m taa na ịrapụrụ n'ahụ ihe nketa Jehova, sị, jee fee chi ọzọ ofufe. Ma ugbu a ka ọbara m ghara ịda n'ala pụọ n'ihu Jehova, n'ihi na eze Izrel apụtawo ịchọ otu igwu, dịka mgbe mmadụ na-achụ nta ọkwa n'ugwu. Sọl wee sị, emehiewo m, lọta nwa m Devid, n'ihi na m gaghị emejọ gị ọzọ, n'ihi na ndụ m dị oke ọnụ ahịa n'anya gị taa. Lee, emewo m ihe nzuzu, mekwa ihe nke ukwuu hiri nne na-amaghị ama. Devid wee zaa sị, lee ùbe gị eze, ka otu onye n'ime ụmụ okorobịa feta akwa were ya. Jehova ga-enyeghachikwa nwoke ọbụla ezi omume ya na ikwesị ntụkwasị obi ya. Ebe Jehova nyeworo gị n'aka m taa, ma ekweghị m iseta aka m imegide onye Jehova etere mmanụ. Ma lee, dịka ndụ gị dị ukwuu taa n'anya m, ka ndụ m dị ukwuu otu a n'anya Jehova, ka ọ napụtakwa m na mkpagbu niile. Sọl wee sị Devid, onye a gọziri agọzi ka ị bụ, nwa m Devid, ị ga-emekwa ihe nke ukwuu, nwekwa ike nke ukwuu. Devid wee jee n'ụzọ ya, ma Sọl laghachiri n'ebe ya.